arọbinago ewu mmụọ na nnụ mmụọ anyị sọsọ ọkụ sọrọ ọkụ onye ọkụ nyere ọkụ ya na-emekwa ka ọ dị mma anyị sị na onye ọra jiri ogbu na onye a ga-aṅụrụ udo ya ka anyị na-ekwu okwu ya anyị sị aja anaghị egbukwe n'udo ajọ mmụọ na ajọ mma na ajọ mara ma mgbe ya na ha na-ekwu okwu ya anyị sị ọlụ alụrụ tata na ọ gazigwere nwoke ọ gazigwere onye ji maka ya wee mee dịka ọ ya afụ n'iju ụwa ya ọ gazi ụbọchị ka ọ na-afụ n'iju ụwa ya anyị siri ubi dịka ya ka anyị na-eme ndị ilu ya na-eke ndị ilu ya n'oge ndị ilu ya n'afọ ndị ilu ya na nkwọ ndị ilu ya n'ụtụ ndị ilu ya ndị ilu ya na mgbada ndị ilu ya na ọtụtụ anyị siri ubi dịka ọhịa ka anyị na-eme onye na-afụ na ọ gwọtawa onye na-afụ na ọchụ na ọ na-emegide ya n'ogu na ọfọ ka a na-asiri ya baya ọhịa ajọ mmadụ amụsụ mmadụ nseke mmadụ ọchụ mmụọ na ọchụ mmadụ ama ahụ ya na ọhịa na-ekwu okwu ya abịa ọ na-azụ asụ m abịa na-azụ ike ekonokodo na okafọ n'oko nkwọ ndị na-arụ n'ọrụ ọtụtụ ndị na-azụ abịa ndị na-arụ ọrụ ndị na-eme ihe ọ na-eme ha ji enweta ego asụ m anyị na-ekwubi okwu n'ụbọchị atọ isi anya eke ka ndị uwe ojii na ndị ajọ mmadụ ga-enwe n'ebe ha nọ iruba dịka ọhịa onye na-afụ ide ọnwụ dị amụsị ọnwụ na amụsị oke kenokodo okafọ n'oko nkwọ ide olite wuru amụsị na ọtụta wuru amụsị asụ m iruba ha ọhịa ọha na-ekwu okwu ya taata asị m otu ahụ kwuru ka ọ dị na ha na ụbọchị anyị sị na agba ere kwa n'ugwu dibịa anyị sị ọgwụ adị ka anyị si were kwu ka anyị si kwu ka ị ga-esi were ị ga na-ekote agịrịfụ na-ekote ego igwe na-eweta udo na-eweta aṅụ na-ewepụ nseke na-ewepụ ọdachi na-ewepụ ihe isi ike na-ewepụ nsekere na ọfọ ọhịa anyị kwuru na anyị sị otu anyị kwuru ka ọ dị n'ọfọ a sị na agbakọta wara afa na-agba ere ụkwanụ n'ọkwa gba ntụ ma agbakọta wara afa na-agba ere ka a na-ekwu maka achọkọta wara aja na-achụ ere ka a na-ekwu maka ya agwakọta akwa na ọgwụ na-agwa ere ka a na-ekwu maka ya agwa ere ka na ugwu dibe dị ike nga dibe bụ ọgwụ ya ugwu dibe bụ ndị ọ gwatara ndị ọ gwatara ọkwa ha ọkwa ndị nwụnarị ya n'aka anyị wee na-asị ndị a na-emere ihe na ihe ọma ya adịrị ha udo ga-adịrị ha agaghị adịrị ha ọgụ mmụọ na ọgụ mana manụ isi ha ọgụ ọra ha na-alụ mgbe ọra ha na-agba iwe chụta ihe ha na-eri ọna n'aka na n'aka igbo na anya ọwa anyanwụ na nwa sị gị ike nga asị ihe anyị kwuru ị ga na-ewetara ha na-achụrụ ha jọmọ na-achụrụ ha jọmọ na ha na-ekwu okwu ya tụa kwuru ka ọ dị n'ọfọ n'ahịa na ụbọchị na Igbo jiri biri onye anaghị efu na mba nwa agụ anaghị ata ahịhịa ejigoro nwa dibịa ele mgbọrọgwụ asị ndị ọra na-alụ ọrụ oke okorie okafọ okonkwo asụ ngabara ha ọgụ na eke gabara ha ọgụ na afọ gabara ha ọgụ na ọkwụ ọhịa anyị na-ekwu okwu ya ihe maka anyị na-ekwu okwu ya anyị kwuru na aja adịghị egbugidere asị aja ajọ mmụọ na-acha ma mgbu anyị amagbu ndị na-eje ozi amagbu na-arụ ọrụ ihe awele ka ha ji ahụ ihe ọma ka ha ji ahụ n'ọhịa na-ekwu okwu ya udo ka ha ga-ahụ ọhịa na-ekwu okwu ya kwuru ka ọ dị n'ọfọ biko gboo anyị sị ndị otule ose na ndị otule ogere tata ka ha chia ha mma n'ọhịa anyị na-ekwu okwu ya ndị na-ebe anyị nke anyị na-eme ndị na-ekwu nke anyị na-ekwu ndị na-ekwu nke anyị na-eme asị tata ka echia ha mma arabụ na-agụ ọdị isi eji ọgụ n'ọhịa anyị na-ekwu okwu ya gaba na asị na ebula na nkeketa ọgụ laba azụ ị ga na-agara ya ọgụ na afọ na-agara ọgụ na nkwọ na-agara ọgụ na eke n'ọhịa na-ekwu okwu ya n'ụbọchị isi atọ da-atakwa na ọgbọ ọgụ asị mbiko gboo isi ebula da-atakwa na ọgbọ asị mbiko gboo ọgụ jebe ọgụ n'aka na jebe ọgụ n'aka igwe jebe ọgụ na adanya jebe ọgụ n'ọwa anya jebe ọgụ n'elu ụwa jebe ọgụ n'azụ ụwa ọkwa nnọnụ dibe ka obere ọkwa nnọnụ ofeke na ọhịa anyị na-ekwu okwu ya n'ụbọchị tata asị otu anyị kwuru ka ore na ekere na orine na fore na nkwere n'ahịa na n'ụbọchị na Igbo jiri bido ihe na-ekwu otu anyị kwuru ka ọrụ ngwa jebe gwa mmụọ jebe ga-eme ihe anyị kwuru ahịa na n'ụbọchị na Igbo jiri bido ọ gazigo